Hello friends, welcome to this program Igbo Amaka, the spoken Igbo. N'ụbọchị tata, anyị ga-eneba anya n'ihe a na-akpọ nke na ụdị abịdị Igbo. We've done abịdị Igbo before, but today I want us to look at the types, which is n'Igbo anyị kpọọ ya gịnị nke na ụdị. Abịa na abịdị Igbo, ekere abịdị Igbo ụzọ dị iche iche, mana ụzọ doro anya anyị kacha wee mara bụ ụda ume na mgbochi ume. Mana ekeriri ya ruo ụzọ gịnị ise. Nke mbụ bụ ụda ume nke anyị na-akpọ n'olu bekee vowel. Nke abụọ wee bụrụ mgbochi ume nke anyị na-akpọ n'olu bekee consonants. Nke atọ wee bụrụ nyiri ụda ume nke anyị na-akpọ n'olu bekee semivowels. Anyị wee nwee nke anọ nke bụ ụda ọnụ, anyị na-akpọ ya the oral gịnị sounds. Then we have ụda imi nke anyị na-akpọ the nasal sounds. Now let's take it one by one. O kwesịrị ka anyị malụ ka nke ọbụla si wee dị n'ihe gbasara nke ọbụla mgbe anyị bịara n'abịdị Igbo. Ụda ume e wee jụọ gị sị gị gịnị bụ ụda ume? Ụda ume bụ mkpụrụ edemede Igbo. Ọ dị ọnụọgụgụ asatọ, that means ọ dị 8 in numbers. A kere ụda ume Igbo ụzọ abụọ. Nke mbụ bụ ụda arọ na ụda mfe. Anyị wee bịa na mgbochi ume. Mgbochi ume bụ the consonants. Ekere ya ụzọ dị enwere nke a na-akpọ ụda mgbochi ume mkpị na mgbochi ume gịnị nge. That means the one dị in twos and the one dị 1-1. Anyị wee nwee nyiri ụda ume nke dị naanị abụọ n'ọnụọgụ. Anyị wee nwee ụda ọnụ wee nwee ụda ume. Now I want us to go in details concerning ụda ume. Abịa na ụda ume, okay, ọ bụrụ na asị gị kedu ihe anyị ga-akpọ ya ụda ume, ka anyị bidogoro na nkọwa ihe bụ ụda ume. Ụda ume bụ mkpụrụ edemede abịdị Igbo ndị na-aga were were n'ọnụ na-enweghị mkpachi akpịrị mgbe anyị na-eme gịnị mgbe anyị na-akpọpụta ha. Ha dị one n'ọnụọgụgụ asatọ. Abịa na ụda ume ahụ ekere ya ụzọ gịnị abụọ. Nke bụ ụda mfe na ụda gịnị ụda arọ. That means the heavy ones and the light ones, the light vowels and the heavy vowels. Now, ụda mfe bụ ndị ahụ ọ na-agba anyị na-akpọ ya, ọ naghị anyị kebe anyị arụ n'ọnụ, ọ na-adị light whenever anyị chọrọ ịkpọ ya. Ọ bụrụ na ọ dị ụda arọ bụ ndị ahụ dịtụ ọ nyetụrụ alụ, mana ọ dịghị alụ ka mgbochi ume si eme gịnị ikuku na-apụ gị n'akpịrị, mana ọ bụrụ na ọ na-apụ gị dịka o si eme gịnị kwesịrị. Mana mgbochi ume bụ na mgbe ị na-akpọ ya ị naghị enwe ikuku ọbụla si gị n'akpịrị were eme gịnị were apụ. Anyị wee bịa n'otu ụda mfe. Kedu ndị ahụ mepụtara ụda mfe? Anyị wee nwee a, ị, ọ na gịnị ụ. Ndị a niile bụ ihe ọzọ anyị ga-eji wee na-echeta ụda mfe bụ na ewepụ a na ndị ụzọ niile bụ ihe atụpụchara ihe na gịnị n'okpuru, maọbụ anyị sị na-atụpụrụ ihe na gịnị n'ike, mana ọ n'okpuru ka atụpụchara ihe. Anyị wee bịa n'ụda arọ, ndị otu gịnị ee. Abịa na otu ihe nwere bụ i, o na gịnị u. Ndị a bụ otu gịnị ụda arọ. Anyị wee bịa ihe ọzọ anyị chọkwara ka anyị mata na ụda ume bụ na ụda ume bụ naanị ya na-ebu akara ụda olu. Mgbe ahụ ị nụrụ asị gị gịnị bụ akara ụda olu? Akara ụda olu dị akara atọ n'asụsụ Igbo: ụda elu, ụda ala na ụda nsụda. Ọ bụ naanị ụda ume bụ ihe nwere ike ime gịnị ibu ya. Ya bụ mgbe ọbụla ị nụrụ maka ụda elu, ụda ala na ụda nsụda, manụ na ọ bụ ụda ume nwere ike ibu akara ndị a. Ọzọ bụ na ụda ume bụ ya na-eme ka nyanwa nwere ike ime gịnị ibido okwu. Ọ na-bụ ya nwere ike ibidokarị gịnị okwu. Ụda ume ga-ebido okwu ma ọ bụkwa nyiri gịnị ụda ume. Ebe a ka anyị ga-akwụsị ihe gbasara ụda ume ka anyị wee banye na gịnị mgbochi ume. Nke abụọ bụrụ nọmba 2 wee bụrụ gịnị mgbochi ume nke anyị kpọrọ gịnị consonants. Ewesịghị gịnị bụ mgbochi ume? Ọ sị na mgbochi ume bụ mkpụrụ edemede abịdị Igbo ndị ahụ na-enwe mkpachi n'akpịrị mgbe anyị na-eme gịnị mgbe anyị na-akpọpụta ha. Kedu ihe ha ji enwe mkpachi n'akpịrị? N'ihi na ha anaghị ekwe ka ikuku gafee n'akpịrị dịka o si mee gịnị kwesị. Ha na-enwe mkpachi. Okwu a na mkpụrụ edemede anyị na-akpọpụta ya ọ gaghị ana-aga gị were were n'akpịrị dịka o si eme gịnị kwesị. Kedu ndị mkpụrụ edemede ndị ahụ bụ
mgbochi ume. Ha bụ b, ch, d, f, g, gb, gh, gb, h, j, k, kp, q, l, m, n, ṅ, ṅ, ñ, q, r, s, sh, t, v, w, y. Ya niile bụ mgbochi ume ndị bụ gịnị? Consonant. Mgbe ọbụla anyị fụrụ ha, ọ dị one n'ọnụọgụgụ 28. That means ọ dị gịnị? 28 in gịnị? Numbers. Mgbe ọbụla anyị nọ maka mgbochi ume, anyị malụ ekere mgbochi ume ụzọ gịnị? Abụọ. Anyị na-anya na mgbochi ume ndị a, ị ga-afụ na nwee ndị dị naanị otu, nwee ndị gbara abụọ abụọ. Ndị a bụ naanị otu dịka b ka a na-akpọ mgbochi ume gịnị? Nge. Mana ndị ahụ gbara abụọ dịka chi ka anyị na-akpọ mgbochi ume gịnị? Mkpị. Mgbochi ume nge bụ ndị a niile bụ otu otu ka ha dị, mana ndị a niile gbara abụọ abụọ bụ mgbochi ume gịnị? Mkpị. Mgbochi ume mkpị dị ole n'ebe a? gb, gh, gw, kp, kw, ṅ, ñ na sh. Ha ncha niile bụ gịnị? Mgbochi ume mkpị. Mgbe ọbụla iwepụrụ ndị a niile gbara abụọ, ndị ọzọ niile bụ mgbochi ume gịnị? Nge. Ya bụ na asị gị na mgbochi ume, si na mgbochi ume mkpị bụ mgbochi ume ndị ahụ dị gịnị? Gbara abụọ abụọ. They are always in pairs. Ha dị 9 n'ebe n'ọnụọgụgụ. Ha bụ chi, gb, gh, gw, kp, kw, ṅ na gịnị? Ñ. Ndị a niile bụ mgbochi ume mkpị. Ndị ọzọ bụrụ mgbochi ume gịnị? Nge. Oke, nke abụọ wee bụrụ mgbochi ume the consonant. Mgbe ọbụla anyị nọ maka mgbochi ume, kedu ihe bụ mgbochi ume? Anyị sị na mgbochi ume bụ mkpụrụ edemede ndị ahụ na-anaghị aga were were n'akpịrị mgbe anyị na-eme gịnị? Mgbe anyị na-akpọpụta ha. Kedu ihe ha ji aga were were n'akpịrị? Maka na mgbe anyị na-akpọpụta ha, anyị na-enwe mkpachi n'akpịrị. Akpịrị anyị anaghị eghe oghe ka ikuku nwee ike gafee n'akpịrị dịka o si mee gịnị? Kwesị. Dịka mgbe anyị na-akpọpụta ụda ume, anyị na-enwe ọ na-agafe n'akpịrị, mana mgbochi ume ọ na-egbochi anyị. Dịka aha ya si dị, ọ na-abụ oge ọbụla m na-ekwu na oge ụfọdụ okwu Igbo na-eji aka ha kọwaa onwe ha dịka o mee gịnị? Dịka o si kwesị. Mgbochi ume ya bụ ọ na-agwa gị na ọ na-egbochi gịnị? Ume ime gịnị? Ịga dịka o si wee mee gịnị? Kwesị. Ya bụ na mgbe ị na-akpọ ha, na ị na-enwe mgbochi na gịnị? Na akpịrị. Dịka b, chi, ndị a niile dị ebe a bụ gịnị? Mgbochi ume ka ha bụ. Anyị bịa ekere mgbochi ume ụzọ gịnị? Abụọ. Mgbochi ume mkpị na mgbochi ume gịnị? Nge. Kedu nke bụ mgbochi ume mkpị? Ndị ahụ gbara abụọ dịka gb, gh, gw, kp, chi, kw, sh, ñ, ṅ. Ndị a niile ole ka ha dị n'ọnụọgụ? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 na gịnị? 9. Ọ bụkwa na ya kpọrọ 9, anyị kpọọ ya gịnị? 9. Ya bụ ọ dị one n'ọnụọgụ? 9 in numbers. Ya bụ na mgbe ọbụla a sị gị mgbochi ume ndị ahụ gbara mkpị, ịgụọ ndị gbara nge, wee sị na ọ bụ chi, dị, fụ, gị wee dịrịzie wee mee gịnị? Gaba. Mana ọ gị mara na ha niile dị ebe a bụ gịnị? Mgbochi ume. Mana mgbe a sịzi gị nke gbara mkpị, ma na ọ bụ ndị a niile dị abụọ abụọ bụ mgbochi ume mkpị. Ama m na o kwesịrị ka onye ọbụla na-achọ ihe gbasara mgbochi ume na mgbe ọbụla ị bịara ebe a gụọ ya, ọ ga-edo gị anya dịka o si wee mee gịnị? Kwesị. Ndewo. Okay. Anyị wee banye na nke atọ bụ iyiri ụda ume, nke anyị kpọrọ n'olu bekee, anyị kpọrọ ya gịnị? N'olu bekee anyị kpọrọ ya semi gịnị? Vowels. Kedu ndị bụ iyiri ụda ume? Iyiri ụda ume bụ mkpụrụ ụda asụsụ ndị yiri ụda ume, na-ada ụda ka ụda ume, mana ha abụghị gịnị? Ụda ume. Ha na-alụkwa ọrụ ụda ume na-alụ, mana ha abụghị gịnị? Ụda ume. Kedu ndị bụ ya ahụ? Mi na gịnị? Ni. Ọ na-agba oge ụfọdụ anyị na-anụ ya n'okwu. A gwara gị na abịa na ụda ume, na ụda ume na-ebu akara ụda olu nke bụ ụda elu, ụda elu, ụda ala na ụda nsụda. Ọ bụ naanị nyiri ụda ume nwere ike ibu akara ndị a. Ọ bụrụ na ụda ume ebughị ya,
nyiri ụda ume ga-ebu ya, mana mgbochi ume enweghị ike ime gịnị ibu akara ndị a. Maka ọ bụ akara ndị a ga-agwa gị ma ị ga-eweli olu elu wee kpọọ okwu ahụ ka ị ga-ewetu olu gị ala wee kpọọ okwu ahụ, ka olu gị ọ bụ na ọ gaghị aga elu, ọ gaghị aga ala, ọ ga-anọ n'akụkụ na ọ bụ ụda ndị a na-agwa anyị ka anyị si ga-edobe olu wee kpọpụta okwu ndị ahụ. Ya bụ oke, anyị wee bịa dịka a na-asị gị iweli olu, ọ dịka mmadụ isi gị nri nri. Mgbe ị jiri aka gị, you cannot carry your neck up because you want the sound to go up. Mba, ị ga-edowe olu gị ọfụma dịka isi akpọpụta okwu nri. Ikuku ga-afụ na ikuku ị na-eku ga-esi n'elu gbago elu. Anyị wee nwee ofe ofe, ikwu na enwere ume gị gbagoro elu na ume nkere gị gbadara. Anyị nwee oche oche, ịfụ na ikubeghị ume elu na mgbe ikwu ọ gbagoghị elu, ọ gbadara, ọ nọ na gịnị in between, is na ụda asụda ọ nọ na gịnị n'etiti na agba, ọ gbagoghị elu, ome gịnị ọ gbadara. Ya bụ ihe nyiri ụda ume na-agwa anyị na ọ na-arụ ọrụ, ọ dị ka ọ na-arụ ọrụ ka gịnị ụda ume, mana ọ nwee ụda nke ya, mana ọ bụghị gịnị ụda ume. Anyị nwere ya dịka na mgbe anyị na-akpọ nri, ị na-anya ịfụ okwu dịka nri, anyị nwetara na ya. Anyị nwee mmanụ, anyị nwere gịnị na ya. Anyị nwee nkụ, anyị nwekwara nyiri ụda ume anyị kpọrọ n'ịnị anụ. Anyị wee nwekwa gịnị mmiri, anyị nwekwara nwee mma beauty, ọ dị n'anụ, nwee mma is still there. Ha ncha niile bụ gịnị nyiri ụda ume. Ya bụ ọ bụrụ na mgbe anyị chọrọ ịkanya akara, ọ bụ n'ebe a ka anyị ga-akanya aka. Ị bịa bulu akara gị bịa tinyewe ebe a, nke a kịta ịfụ na-arụ ọrụ dịka mgbochi ume, the second one, but the first one na-arụ ọrụ dịka gịnị nyiri ụda ume. The first one na-arụ ọrụ dịka gịnị ụda ume. Mana ndị nke abụọ ha bụ gịnị, ha anaghị arụ ọrụ dịka nyiri gịnị ụda ume. Oke, mgbe ọbụla anyị na-ekwu anyị ekwugo na ikwu ndị a niile bụ ọmụmaatụ ebe enwere nyiri ụda ume mee na gịnị ni. Ya bụ na anyị na-anya, anyị ga-aghọta. Ọ bụzi na mgbe anyị ga-akụzi gbasara ụda olu ka anyị ga-etinye kụzie ka esi edowe olu, mgbe ị ga-ama mgbe okwu ịkpọrọ ọgbagolo elu. Oche, anyị na-anya nke na ọ gbagoghị elu, ọ gbadara. Che ọgbadara ala ka ọ gbagoro elu, ọ gbadara. So na mgbe ọbụla anyị na-akpọ, ị ga-ama ka ị ga-esi dowe olu wee mara ebe ị nwere ụda gbagoro elu na ụda gịnị gbadara. Ebe a ka anyị ga-akwụsị ihe gbasara nyiri ụda ume. Mgbe ọbụla i kwuru okwu nwere ụda gbagoro elu, itinye akara ụda elu. Mgbe ọbụla itinye nke a bụ akara ụda elu, dịka abịa na asị gị kedu okwu anyị ga-eji wee nye amụmaatụ okwu ruru elu, dị elu. Ifuru ya elu, ebe enwere elu the first one wee gịnị gbagoro gịnị, ọ gbagoro elu elu. Now the second one, ị na-anya elu, nke a na-eme gịnị ọ gbada. O kwesịrị ka mgbe ọbụla ị na-ekwu maka gịnị a na-agwa gị mara ụda na ka o si eme gịnị ka ị ga-esi tinye. Anyị wee nwee nke a na-akpọ ụda ala, aka. Ifuru ya, anyị nwere the first one, ọ gbadara ala aka, ọ gbadara ala aka. Nke a gbadatara gịnị ana, nke a wee mee gịnị gbago elu aka. So mgbe ọbụla ya bụ ọmụmaatụ wee nwezie ma ka esi amata ka ị ga-esi wee tinye ụda. Mgbe ị chọrọ itinye ịka akara ụda elu na-ebido n'ala wee gbago, ụda ala na-ebido n'elu wee mee gịnị gbada. Mgbe ọbụla ị chọrọ itinye akara, ụda ala na-ebido n'elu wee gbarata, mana ụda elu na-ebido n'ala wee mee gịnị gbago elu. Ya bụ na asị gị nke a kịta anyị nwere ụda gịnị aka, ụda elu, anyị wee mee gịnị ọ ga-esi n'ala wee mee gịnị gbago elu. Anyị wee nwee ụda ala, ọ ga-esi n'elu wee mee gịnị gbarata. Ọ ga-ebe this one will go up, this one will come down. Oke, ebe a ka anyị ga-akwụsị ihe gbasara nyiri ụda ume. Ka anyị wee bitu aka nke anọ bụ gịnị ụda ọnụ.
Okay, anyị wee banye na nke anyị kpọrọ gịnị ụda ọnụ, the oral gịnị sounds. Mgbe ọbụla anyị nụrụ maka ụda ọnụ, anyị ma na ọ bụ aha anyị na-eji ọnụ ikuku na-esi. Ọ sị na mgbochi ume ndị anyị kpọrọ ụda ọnụ bụ mgbochi ume ndị ọ na-abụ anyị na-akpọpụta ha ikuku esi n'ọnụ, ọ bụghị na akpịrị ka ikuku ga-esi, ọ bụkwaghị n'ime ikuku ikuku ga-esi, n'ọnụ gị ka ikuku ga-esi wee mee gịnị wee na-apụ. Ọ dị 20, which is gịnị 20, 20. Ya bụ mgbe ọbụla ị nụrụ maka ụda ọnụ, ọ bụ ndị ahụ anyị na-akpọ maka oge ụfọdụ abịa na WAEC ma na kwesa na-ajụ gị kedu ihe anyị ji akpọ ya ụda ọnụ. Mgbe ahụ ka ị ga-akọwa na ihe eji akpọ ya ụda ọnụ bụ maka na mgbe anyị na-akpọpụta ha ikuku esighị n'imi ma ọ bụ n'akpịrị were apụ, na ọ bụ n'ọnụ ka ikuku ahụ na-eme gịnị si apụ. Anyị enweghị mkpachi na akpịrị na ụdị ma ụdị ọbụla, ikuku ahụ na-abụ ọgata ome gịnị ọ pụọ dịka bee. Ị na-anya mgbe ị mere anya fụ na ikuku ahụ ibido ọnụ ọ na-apụ chi dị fi gbe. Ị na-anya ntị know the sound, they are just going ri gwi hi je ke pe kwe le toe si shi ti vi wi yi. Efere ya na ha nche niile mgbe ị na-akpọ ya ụda gị ahụ niile mee gịnị o si gị n'ọnụ wee mee gịnị na-apụ. Question a ajụjụ a jụrụ anyị ebe a, this number nke a bụ nọmba 4. Abịa na ọ bụrụ na ị na-eje na questions mgbe ụfọdụ ndị WAEC ka a na-enyekarị anya na question asị gị depụta ụda ọnụ ma ọ depụta ụda imi, asị gị depụta mgbochi ume, mana nke a bụ nke anyị na-akasị were eme gịnị adakarịsị because na anyị na-agba abịa na school a na-agba mbọ sị na akụziri ụmụaka mgbe ha nọ JS1 ma ọ JS2, mana anyị batazie na senior class anyị enegharị anya. Ọ dị mkpa na anyị maara ihe bụ ụda ndị ahụ anyị na-akpọ ụda ọnụ. Anya ka anyị nebanye anya na nke ise nke anyị kpọrọ ụda imi. Anyị wee na-eneba anya na nke ise bụ ụda imi, the nasal sounds. Mgbe ọbụla anyị nụrụ maka ụda imi, ndị ahụ bụ ndị ahụ anyị na-akpọpụta mkpụrụ ụda asụsụ ma ọ bụ mkpụrụ edemede abịdị Igbo ndị anyị na-akpọ n'imi na mgbada gịnị akpịrị. Mgbe anyị na-akpụ ya a na-enwe akpụ ime ya the palate na-agbada na-emetụ gịnị nke azụ, ile gị nke azụ ka iji wee mee gịnị ejikọzie ọnụ wee mee ka okwu abụ mee na a na-akpọ ụda imi wee nwee ike ụda ya wee nwee ike mee gịnị pụta. Ha wee bụrụ one ka ha dị mi ni nri nyi na nwi. Kedu ebe anyị ga-enweta mi mmiri, kedu ebe anyị ga-enweta ni nkụ, kedu ebe anyị ga-enweta nri aṅụrị, kedu ebe anyị ga-enweta nyi nyere, kedu ebe anyị ga-enwe nwe nwere ma nwa. Ebe a niile ka anyị ga-afụ ụda imi mkpụrụ edemede ndị a. Ya bụ na onye ọbụla ihe gbagwojuru anya gbasalụ nke na ụdị abịdị Igbo ọ ga-abịa ebe a wee ghọta ihe anyị kụziri maka ya. Ebe a ka anyị ga-akwụsị. Ọ bụrụ na asị gị gụọ abịdị Igbo dịka a gwara ya, sị nọ a b ch d e f g gb gh gwi hi i ị je ke kpe kwe lo mụ nọ nị nwi nyi o ọ kwụ rụ si shi ti u o ve we yi zi. Ebe a ka anyị ga-eme gịnị ka anyị ga-akụzi ihe gbasara abịdị Igbo. Ndewo.